Akwụkwọ abụọ nke Samuel, isi nke mbụ. O ruo, mgbe ọnwụ Sọl gasịrị, mgbe Devid siri na ntigbu Amalek lọta, mgbe Devid nọkwara na Ziklag ụbọchị abụọ, o ruo ụbọchị nke atọ, lee, otu nwoke siri n'ọnụma ụlọikwuu pụta site n'ebe Sọl nọ, uwe ya niile dọwara adọwa, aja dịkwa n'isi ya. O ruo, mgbe ọ bịakwutere Devid, ọ daruru ala wee kpọọ isiala. Devid wee sị ya, Olee ebe i si bịa? Ọ sị ya, N'ọnụma ụlọikwuu Izrel ka m wepụgara onwe m. Devid wee sị ya, Gịnị bụ ihe i mere? Biko gosi m. Ọ sị, Na ndị Izrel esiwo n'agha gbalaga, ọzọkwa, ọtụtụ n'ime ndị Izrel adawo nwụọ. Ọzọkwa, Sọl na Jonatan nwa ya nwụrụ anwụ. Devid wee sị nwa okorobịa ahụ nke na-egosi ya, I si aṅaa mara na Sọl na Jonatan nwa ya nwụrụ anwụ? Nwa okorobịa ahụ nke na-egosi ya wee sị, Ọ dabatara m ịnọ n'ugwu Gilboa, ma lee, Sọl na-adabere n'ube ya, ma lee, ụgbọala na ndị nwe ịnyịnya sosiri ya ike. O wee haa anya n'azụ m, hụ m, wee kpọọ m oku, m wee sị, Lee m. Ọ sị m, Onye ka ị bụ? M wee sị ya, Onye Amalek ka m bụ. Ọ sị m, Biko guzo n'akụkụ m, mee ka m nwụọ, n'ihi na anya ajụ ejidewo m, n'ihi na ndụ m niile dịzu n'ime m. M wee guzo n'akụkụ ya mee ka ọ nwụọ, n'ihi na amaara m na ọ gaghị adị ndụ mgbe ọ dasịrị. M were okpueze nke dị n'isi ya, ya na ọla aka nke dị n'ogwe aka ya, m wee chịtara ha onwe m n'ebe a. Devid wee jide uwe ya, dọwaa ha. Otu a ka ndị ikom niile ya na ha nọ mekwara. Ha wee tie aka n'obi kwaa akwa, buo ọnụ ruo anyasị n'ihi Sọl, na n'ihi Jonatan nwa ya, na n'ihi ndị Jehova, na n'ihi ụlọ Izrel, n'ihi na ha dara site na mma agha. Devid wee sị nwa okorobịa na-egosi ya, Olee ebe i si bịa? Ọ sị, Nwa ọbịa, bụ onye Amalek ka m bụ. Devid wee sị ya, I si aṅaa ghara ịtụ egwu isetị aka gị ibibi onye Jehova tere mmanụ? Devid wee kpọọ otu n'ime ụmụ okorobịa sị, Jeruo nso dakwasị ya. O wee tigbuo ya, o wee nwụọ. Devid wee sị ya, Ọbara gị dịkwasị n'isi gị, n'ihi na ọnụ gị azawo imegide gị, sị, Mụ onwe m emewo ka ọ nwụọ, bụ onye Jehova tere mmanụ. Devid wee were abụ akwa nke a bụọrọ Sọl, bụkwara Jonatan nwa ya. O wee sị ha, Zi ụmụ Juda abụ ụta. Lee, e dewo ya n'akwụkwọ Jasha. Izrel ebuwo mma gị n'elu ebe dị elu gị, ndị dị ike esiwo aṅaa daa. Unu egosila ya n'ime Gat, unu ezisaala ozi ya n'ezi niile nke Ashkelọn, ka ụmụ ndị inyom ndị Filistia wee ghara ịṅụrị ọṅụ, ka ụmụ ndị inyom nke ndị a na-ebighị ugwu wee ghara ịṅụrị ọṅụ agha. Unu ugwu Gilboa, ka igirigi ma ọ bụ mmiri ozuzo ghara ịdịkwasị unu, ma ọ bụ ubi nke aja mbuli, n'ihi na n'ebe ahụ ka a sọrọ ọta ndị dike oyi. N'ebe ahụ ka a sọrọ ọta ndị dike oyi. Ọta Sọl dị ka a ga-asị na ọ bụ onye a na-eteghị mmanụ. Ọbara ndị e gburu egbu, abụba ndị dike, ụta Jonatan esighị na ha laa azụ, mma agha Sọl esighịkwa lọta n'efu. Sọl na Jonatan bụ ndị na-ahụrịta onwe ha n'anya, bụrụkwa ndị dị ụtọ na ndụ ha. E kewaghịkwa ha n'ọnwụ ha. Ha dị garagara karịa ugo, ha dị ike karịa ọdụm. Ụmụ ndị inyom Izrel, kwaaranụ Sọl akwa, onye na-eyibe unu uwe uhie, ya na ihe ụtọ dị iche iche, onye na-atụkwasị ihe ịchọ mma ọlaedo n'uwe unu. Ndị dike esiwo aṅaa daa n'etiti agha ahụ! Jonatan, n'elu ebe gị dị elu ka ị bụrụ onye e gburu egbu. Anọ m na mkpa n'ihi gị, nwanne m Jonatan, ị dị ụtọ nke ukwuu n'ebe m nọ. Ịhụnanya gị nke ị hụrụ m dị ebube karịa ịhụnanya ndị inyom. Ndị dike esiwo aṅaa daa, ihe agha esiwo aṅaa laa ha n'iyi!